Ụmụnne m na ụmụnna m elota ọnọrọ na nwakwerechi ọnwa nọ nụ nwanyị mba nnọọ awụchasịala m. Anụ m otu nwanne anyị nwoke akpọ m from ala bekee. Ya sị m nwanyị mba nnọọ mza. Ya sị m na obi agbawale. Na agwa ya na ya ga-eweta mata ya to my table. Na ya agaghị believe. Na m weredela ihe na moto wara ya mba ụwa. Na ya gara ala bekee megekwana ọfụma na ya arụ n'ụlọ. Ya ebuletala ụmụnne ya nwanne ya ntakịrị nke nta tirie na akwa arịrị na ugbu a na nọ ya zụrụ ya na university. Ya emechasị mme ya na ebe mpa ha nwụrụ ọtakwala n'ahụhụ ya ga-erenti ụlọ na township denwe mmanya dị ya na nwanne ya nwaanyị na ya file na yes na ihe adịla onye ọbụla nọkwatala ka ya lụrụ nwaanyị. Ya ahụkwanụ nwaanyị masịrị ya lọta lụọ this girl kwụ ụgwọ isi ya. Ya ekwuo n'aka ya chọtara nwunye ya nụtara ụlọ. Mmanya ajụ. Nwanne ya nwaanyị ajụ na enweghị ha na-aga chọtara ya ụlọ na ka temptation hapụ ịkpara ya n'ụkwụ na ebe ụlọ ha nọ ya ụlọ ya na mmanya ebe ya rentịrị ha ya na akwụkwọ ebe ahụ wụ 2 years na ebe a ka nwere another one free room nọ ebe ahụ n'ụlọ sara asa na enweghị ọ na-aga irentịrị ụlọ na ya ka ya na ya nọrọ chihụnụkọta onye ọbụla gawa biznes ya. Ya jụọ nwunye sele ihe o chere. Nwunye si nsogbu anọ na family ya wụ family ya na-enwe onye ya na ya na-aga anọdeli na enwe ihe o mere. Ya laghachi mechaa settle onye ọbụla nwunye ya na ịkwanụ na-aga biznes ya. Nwanne ya nwaanyị ụkụtụ ya gawa ọrụ na ihe ya na-anọzi every day. Mmanya ga-akpe ọ ga-asị nwunye emere ka ọsọ nwunye emere ka ọzọ na ya kpọkwanụ nwunye jụọ ya si lekwa ihe mma kwuru ele otu ihe esiri mee na nwunye before nwunye ya kọrọ ya datin ọ ga-ebudo ụzọ ṅụọ iyi si na ihe na ugbo ya na-agwa ya ga weta o siri mee ka ya nwụchukwe na ya lokwutekwele na ndụ ka moto na ogbukwe ya before ya bebe ntụ kọwara ya and ọ kọchara ya hụ na ihe ahụ ọ kọrọ nọ dị clear. Ya gwa mme ya sị na complain na akarịala ya na nwanne ya nwaanyị ọkwa onye complain phone ya ha kpoghala na complain nwunye ka ha ji abeje. Ya gwa mme ya sị na ebe ọ dị osilo taa dị na ya ga-agwa nwunye ka ọ ga chọọ ụlọ ka ya kwụọrọ ya ụgwọ ụlọ ọ gawa ebe ahụ ka udo dịrị. Mma ya gwawa ya na ọnwa gbopụga that girl chọrọ ya ụlọ ebe ọzọ na the next news ọ ga-enweta na ya nwụọla ọ bịa bule na ọ right ya na o kwesịrị nọ n'ụlọ na ọ right ya ilete shiere iri saa gịlịga ya akwa ya yipụrụ n'ahụ. Ya sị na ọwa ọma na ọ right na ha nọrọ n'obi ọma. Mma ya sị shite taa gawa na ya agaghị akpọ ha complain na ọhụrụ ihe nwunye mere nọ na ụbọchị nta ka achị ya na owere nchi na nwunye na last ije ya lọtara iji ohere a fụọ ya ime nwunye rụkwara ime. Mgbe ụfọdụ ha complain ya gwawa na akwa ha ma na nwaanyị ahụ dị abụọ na ọ gbara abụọ na ha bụkwana ị na-agbakọrọ ya distance na-agbakọrọ ya ihe mere o ji ori nri eshiri n'ụlọ ga-aga eriga n'ịzụ ka ya side na-eriga ya agbakọ mgbe ụfọdụ na-agbakọ gị mere o jiri otete ngwa ngwa na o kwesịrị ime ka eme ka ọzọ na mmagaji ụlọ ọgwụ o kwesịrị ikpere gawa ụlọ ọgwụ. Ihe ahụ complain a na-enweta complain na-enweghị isi. Ruo ebe last month call ya nwetara nwunye kwere ọ from hospital na onye kwere na doctor na arọshiri nwunye to the hospital na nwunye na o nwere miscarriage na oriri food poison ume awa ya n'afọ womb. Ya jụọ doctor food poison kwa food poison shi ebe kwanụ na nwunye ọ ga-ekwuwela okwu ya yes na ọ ya nwa dialere nọmba na ọ nọ n'akwa since. Ya sị ha biko na ha nyeta ya phone nyachi ya phone ka ya na-ekwu. Ha ewere phone nye nwunye ya gwawa ya si ya na ọ ga-enye ntị ọfụma ga-echa ya ntị ya sị na ọwụ nwanne ya nwaanyị tigere poison na nri nwanụ jiri pụọ before ya eme ya o teretịnụkwara na ya ga-ebe akwa mgbawa obi na ya ga-ebe akwa ọbara gba ya n'anya na ọkwa na ọbara ahụ gbaga ya n'anya na nwanne ya nwaanyị tigere ya poison na nri. Ya jụọ ya sị ele ihe o ji ekwu otu a na is okay for them to disagree na ya amaghị nwanne ya so onye ga-etinwuru emenwu ihe poison no na ya ekwulota ahụ. Ya sị na ihe eji na-ekwu na ya shiri ofe shiwekwa ofe shichaa ofe ka dọrọ na kichin. Ya nọrọ ga-asị na ka ya saa ahụ before na-eri nri ka ọ jụta oyi. Gwakwa nwanne ya nwaanyị datị na ofe ya ekwele na ọ jọọ mma ma ọ chọwala iri na ọ na mma achọwala iri na oke ige ya ofe ka o rie nri ka ya kwọsatọ mmiri na heat mege too much. Kwenụ okuru ofe kuru kem ke ya na mma ji eri ya. O ruo mgbe ya sachara ahụ pụta
ka ya gaa na kichin. Mgbe ya na-abịa ka nwanne ya nwaanyị tijiri something n'ofe ahụ, powder white. Ya jụọ sị, "Lee ihe o tijirikwa n'ofe ka?" Ya sị na ọ wụ nnu, na nnu anụ n'ofe. Na ya etijiri nnu ya, so okay. Na ọ na-ichere ya ekuru ka ya na-alike iri oke nnu. Na ọ na-iche ya ekuru ka ya before ọ na-etige nnu. Ọ sị ya etile ya etile, etighi ya too much. Ya ga-ekuru ofe, ga-erie nri. Na nri nụ ntara ka erichara. 1 hour later, okpuru afọ ebido takashiwe. Okpuru afọ ebido takashiwe. Mgbe ya gagazi na kichin ka ya hụziri mma nne di ya ka o werere ofe nụ ntara gbaa ya n'ala. Sị nụkwa na ele ụdịka mistake wụ ihe ekele. Ofe na ahụhụ na nwa nọtara. Ọwụ ya wụ ihe ya bịara ngalugbo obi akpụfuo. Na ele otu esi ebutukwana ha ofe, ahapụ ya ofe ma ekpu ofe nụ n'ala bade na afọ atakashiwala ya na-ebie. Na mgbe ya nọ na-ebe na afọ na-ata ya, na nwanne di ya, nwanne ya nwaanyị nọ na-ele na-asị ya na ya ga-adoru ala, na ya ga-adoru. Ya gwasị ya bịa kpọrọ ya ụlọ ọgwụ, nyere ya aka ka ya gaa ụlọ ọgwụ. Na otu efili gị like ihe, ọ na-asị ya ga-edorugodo ala first. Ga-edoru ala, ọbara tụzie ekpuru. Ọzi mgbe ahụ ya nwere bleeding. Ka ọ pụwara sị ka ya gaa chọọ moto, ọ na ebe ọ chọga moto. Ọ ebe ahụ ka ọ nọgidere, ya pass ya out. Ya mazi otu eshiri nweta onwe n'ụlọ ọgwụ n'ugbu a. Na nwanne ya nwaanyị ga-abịa ṅụọrọ ya iyi that na ihe ahụ o tijiri, ma ọwụkwa na ọwụghị nnu, ma ọ bụrụ na ọ wụghị ya, na ya agaghị ekwe, ya agaghị agha. Na ihe a na ọ threaten life ya, ndụ ya ka akpara aka. Mgbe ya eluzuole nwa ya, ya sị nwunye na o nwere ike ịhapụ ga mata na ya na-elota mere adị ya. Emechaa discharge ya nwunye, ahụ arụwakwala ya mma. Thank God, doctor sị ọ ka ga-atụ ime na ihe emebighị ruo n'ụdị ahụ. Nwunye ya lụrụtele ya na-arịọ nwunye si ya biko na ya gara gwa ụmụnna ya na ya ewepụtala this matter, na ya ga-alọta mgbe na-adịghị anya. Nwunye ekwerekwe n'ihi na ọ na-egere ya ọka. Nwunye ya gwawesị ọkwa ma gwakwala ya the latest na mma akpọpụkwala ya village. Na-ekwekwe ndị obodo akpọkwala na ha ga-agakwa ikpe. Gwa nwunye sọsị gịrị, nwunye repeat onwe mma ya gwakwana ya ke ya kpọọ mme jụọ mme na mgbe ọ gakwara n'obodo ga-abupụta nwunye na nwa ya ọkọsatọrọ ya gwata ya. Mma ya gwawesị na ọkwa ya na-ekwu nga ọ na-efili na ya na-complain too much. Na ya complain ya kwa ya gwụchetara okwu ya gwara na enweghị ike complain ọha ihe ọbụla gbasara nwunye, na emere ihe take a decision na ihe mege n'ụlọ ya. So okay, no problem. Ọ ya ka eruru na village. Nwunye ya akọ, nwanne ya nwaanyị akọ, mma ya akọ na nwunye eboge nwa ya nkwanụ nwanne ya nwaanyị ebubo na nwunye gara aga kepụga nwanne ya n'afọ ka o nwee ohere ga gbara akwụna bịazie ntụrụ si na nwa ya wepụrụ nwa obu n'afọ. Nwunye repeat kwa onwe ya that na di ya rịọga ya ka hapụ okwu a, na ya hapụkwala n'okwu a gabigacha ya niile. Ma ugbu a na ya chọziri justice, na ya nwachiri dịrị nwanne di ya agatigere ihe o tijiri so ọwụ nnu. Ya ekuru nri ahụ richa ya after 1 hour after afọ ebido takashiwe. Anọtọ ntakịrị, nne di ya ga-awụfuzie dị ofe si na mistake. Ịnụkwa na ofe nụ ntara na-ekpuole n'ala, ịnụkwa na onye eleta eshichicha ofe ibubagaghị ya na kọbọd ka hapụga ya n'elu ihe silinda na ofe nụ, nyekwa na onye kpuole ofe nụ n'ala. And throughout afọ na-atakashi ya na nwanne di ya ekweghị enyere ya aka kpụga ya ụlọ ọgwụ. Ọ pụwa na ọ na-aga ịtụ moto, ọ lọtaghị ntili ihe fenti ya. Na ọ ṅụọrọ ya iyi na ihe ahụ o tijiri ga-awụ nnu, ma ọ wụghị ya, ya agaghị agha. Na ebe ha ebupụtala ka ekwutọpụ ya. A sị eze obodo ha sị na okwu adịghị clear. Gwawa nwanne ya nwaanyị na nri na-awụ gị shiri, ọ bụrụ na nnu anọ ya, ihe ị ga-emewu gị ikuru ofe gị iti ike nnu, n'ihi na onye shiri ya nwere ike ọ naghị eri nnu. Abịa ha ya wụ ofe after ekuruchara ofe, abịa ntụrụ kpuo ya n'ala na ọ dịghị clear. Ihe ọ pụtara wa chọọ ka onye ọzọ rie dị nri, mana ka hapụ ịbịa gbawa olu to avoid ihe dị otu a ịga n'ihu na-eme. Na ọ ga-aṅụ iyi na ọwụkwa na ọwụ nnu ka o tiri, enwe ihe nọ dị ya na ọkwa nna o nwere ihe ọzọ o tiri na-awụ nnu, na okwupụta na ọkwa udo ka a ga-eme. Ewepụta deeti echi nwanne ya nwaanyị gacha ịṅụ iyi ruo ngalugbo ya na akụrụ m ihe na nwaanyị mba nnọọ. Nwanne ya nwaanyị buru akpa ya gbanyụọ fon, enweghị onye ma ebe ọ gbara ga, fon nọmba ya anaghị agazi. Na nwaanyị mba na ihe ọ pụtara na ọwụ nwanne ya ụbara ya gara ga nye nwunye, tire nwunye ihe na nri, wepụrụ nwa nwunye ebu n'afọ, gwụkwanụ nwa ya, gwụkwanụ ọbara nwanne ya nwaanyị. And ya achọghị ikwu that na mma ya dị awe, na ọ na mma ya adịghị awe. Ya ahụ ihe ga-eburu mma ya gawa na kichin ịgakwafu ofe, somebody na-eji ahụ ị na-agakawa kichin ha shie ha enye ṅụ. Na ya ama ihe mma ya gara ga buru dị ofe wụfuo si na mistake. Na mba ụwa gwagodi ya na ha nyegodi ya reason ya ga-eji lọta, ya ga-etu nwanne ya nọ n'ime mmụọ tụọ na mmadụ, gide na ndụ, lie na ndụ.
na ya gwala ha ya disown na ha na mma ya na ozugbo enwe onye ya na ya nọ. Ọ bịara bụ ikpe dị ọdade na ihe mere na-eme na ya gwa nwunye ya elowa na a ga-eme ka emechie n'ime ụlọ ya gwa na ọ ya nwa ji aka ebupụta famili ya outside na ọwụghị nwunye ga-alọta ebe ahụ na ihe ya na-eme ugbu a ka ya mezie akwụkwọ bịa kpụọra nwunye na ya ebe edewere nga ka ha nụrụ n'obi ọma ha chịtachịrị chigide ntụli nwa o bu n'afọ ha ewepụ ya na ihe nwa ya jiri gba ọsọ kwa o doone ya anya ugbu a n'aka nwa ya ahụ adịghị ọcha na mma ọ chọrọ ịgwa na ọ dịghị aware of ihe a nwanne nwa ya nwaanyị gara aga tigere nwa n'ihi na ya ama ihe o mega na kichin o jighị ụkwụ na-ara ya ahụ na ọ na-anọ ofu ebe from imụlọ ete ewepụta ya na breji na onwe ihe ọ gaga na kichin ha na ha echicha ha enye ya erie ya nwe gawa na kichin ga kpufuo ofe ahụ nọ mistake na ihe ọkọ ga na saịdị ka ị na ọdịbeghị clear n'anya na ya kpatara ego nye ha niile ha erie mejie ha denwe ha n'ọnọdụ ọma ha werezie nwa ya ọbara ya enwe onye lere anya n'azụ kepụga nwanne ya nwaanyị eji aka ya ga-esoil aka ya n'ọbara ya wụrụ ọbara nwa ya tụrụ ime nwa ya na-ele anya na calculate a ga-amụ ya eme warm up ha egbe ha wụfuo that blood ọ kpọghakwala nọmba n'otu a ka nwanne nwoke ka ọzọ n'ala bekee ọ niile adade mma ha ga ada si that na mma ha adịghị free n'akụkụ akụga na aka ya ga-anọrịrị na ya na-asọpọtụ ihe ọjọọ na mba ụwa na m ledele ụdịrị nne ya nwetara legodo ihe famili ndị ya kpọrọ famili ya mere ya ndị ya kpatara ego nye ha eri edenwe ha n'ọnọdụ ọma gazie na afọ nwunye ga kapụga nwa ya na ọmụma ha chọọ ka ya lụọ nwa ya ọkacha ha chọọ ka ya mụọ nwa ya ama na mma ya na ugbu a ebe ga-ebe ha sara buru ile gawa ụlọ ọgwụ na-akpa ya ga-ewere nọmba enye fon nọmba enye nwaanyị nọọsụ ya kpewe rịọwe na ya mejọrọ ya gwa nwaanyị nọọsụ ndị ya amaghị onye dat woman wụ gbanyụọ fon na ntị ụmụnne m okwekwelekwucha m si nna m ya sị zogodo ya ndụ emechaa ekwue ọ mmanụ ka ọwụ onye ohi niile akọrọ n'isi wụ nwanne m nwaanyị ọgwụdụ ma poizin ya pụrụ ga-eweta ọgwụhụ mmanụ ịsọ n'ofu ebe o nwere arthritis ọ gagaghị ije ọfụma ọ wụtọkwa nwanne m nwaanyị ga-agwụ ga-eweta gị mana ilu uzo mmanụ on the line ị gaghị ala ka ọ ya wara ziri ezuru na according to iso mpanụ nwụrụ na nwata zogodo ya ndụ emechaa ekwuruwe emechaa lụrụwa zọọ ya ndụ ka ọ nọrọ ndụ ọnụ lụrụwa biko emene ka ịgba nkịtị ihe ga-emebi otu ụmụnne m jiri iwe na ha ga-eti aka n'okwu ya adịghị clear na ihe akọga aga m asị ṅụ ebe gị nwa nwoke dị ọkpara zọgodo ya ndụ biko gboo ya na fon gị na dọkịta kwuo enwe ihe ọ ga-ewe ga-elekọta ya ọ wụrụ achọ obere nwa de nwere mana ọ bụrụ ma nwunye ya ịlaghachi ebe ahụ ọ ga na-ewetara ya bad memories. I don't support that. Chọrọ nwunye ya ebe ọ ga-anọ nọrọ ya laghachila back to that place inwe opportunity gị ikpe eze obodo ṅụ na ị gwara your parents webata okwu ahụ back to the family ka ị handle ya close the matter mejie n'ime ụlọ ṅụ biko mgbe ọbụla nwanne nwaanyị ji gbajirikwe n'oso lo ọ ga-ama na ya rụrụ ala pụọ eze elu ọ dịkwara ya ụmụnne m ahịa m gwara ngwa ihe unu ga-atụkwasịra m ya ọ na-atụkwasịra m ya ka enye m ọnụ nwanne mmadụ ọbara ṅụ nwa nwanne m ọ bụrụ na ị ga-aga n'afọ ga kapụga nwatakịrị nwa ọhụrụ nọ ebe ahụ imagine ụmụ nwanne m nwoke a achọ nwanne m nwoke echi ahụ ya ọ ga-ara this type of lady ahụ irogbuchi ụmụ nwanne m nwoke because of gịnị ị like hụ nwunye onye ọbụla mara mee ị mara nnọọ nke dị mma ime mana ofu ihe na-kwesịrị idoga anya wụ ụgwọ ọlụ dị n'aka ịkwụ onye ọbụla dịka aka ọlụ ya si dịrị udo dịrị unu